ndị be anyị okwu arịkwana na ibi enu unu makwa na okwu akwa akụkọ tiwara aka ekeghị itinye nakwazi onye eze Jizọs arịkwana na ibi enu ọ bụ ọzọkwa na okwu ụmụazị nke bụ na ekporo akwa ọkụkọ tiwara aka n'ọba ebubo 10 count charges boo ekeghị iti n'onwe ya ebubo 7 count charges wee bozie onye eze Jizọs ebubo 3 ya bụ nke era na nso nke bụ na m ga-agụpụtara unye n'otu n'otu o wee bụ na akwa ọkụkọ tiwara akị asịrị na ọ na-eme ife ọtụmọkpọ wee bokwazi anya ebubo na ọ na-akwanyite ụzọ esi akpata ego na-eziri ezi bokwazi anya ebubo ime ife oke ite ya bụ ịchụ ajọ aja bokwazi anya ebubo nke na o si n'ụzọ aghụghọ wee meghepụ ebe a na-agwọ ọya ka ọ gịnị amarozi m akwa ọkụkọ enwere ụlọ ọgwụ a sịkwaziri na ebokwara obubo ntọrị agụpụtasịrị ọha ncha mana ọ na-anụnwa ka ọ dị nke ekeghị iti n'onwe enye ebori ebubo ọtụmọkpọ ịgwọ ajọ ọgwụ ebori ebubo imeghepụ ụlọ ọgwụ na-anatara ikike amarọ mmafu ndị enwere ụlọ ọgwụ ebekwaziri ebubo na ọ na-akwanyite ịkpata ego n'ụzọ na-eziri ezi ịghọrị ụmụ ikolobịa bokwazi anya ebubo na o gburu nwa ya nwoke unu ga-asịzi kedu ebe nke igbu nwa ya nwoke si wee pụta nke anụnwa bụ ihe o ji ọnụ ya wee kwu o mepere ọnụ ya wee kwuo ihe dị otu anụnwa oge o jelu podcast na nke ya mbaba ebe a na-ajụ ya ile wee na-agbụ ya ka ụkpaka wee chefuo onwe ya chefuo na ọ nọ na igwe mmadụ chefuo na ihe o kwuru ebe ahụ na-agazu ebe niile chefuo na soshal midia dị echefu ihe niile o wee kwuo na oge a na-eme ihe aja nwanụ na a na-agba egbe mgbọ wee tụkịalụ nwa ya nke bụ na nwa ya nabalụ mmụọ ọkọlụ na nna ya sikwalụ nke ọzọ sikwanya ka o si wee kọọ ihe nwa na ụmụnne m odochara m anya mana ọnụ ya ka o ji wee kwuye nke bụ na ndị ọchịchị furu ihe dị otu anụnwa wee gụnyekwazi anya na ebubo a na-ebie ebubo nke anụnwa ga-anakwa na ije nka ọ nakwalụ na ije nka anyị wee baa na onye eze Jizọs ụmụnne m onye eze Jizọs na onwe ya ebolie ebubo na ọ na-akwanyite ịkpata ego n'ụzọ na-eziri ezi ebokwaziri ebubo na o ji ọwara igwe mgbasa ozi wee na-akwanyite ịkpata ego n'ụzọ na-eziri ezi ọ bụrụ na unu echetara ọkanya bụ ife si wee dị onye eze Jizọs bụ onye mbụ jiri ebune wee gaba na mmiri nke bụ na o ji ọnụ ya wee kwue nke bụ na ọ kpọrọ ụmụ agbọghọ ma ụmụ ikolobịa ọ jee na mmiri agbala ọtọ ha na-agba ọtọ teje esefetara anya azụfa wee na-eme ihe nwanụ ndị a na-eme emecha ebulu ego tụga na mmiri adụ ịga ego na mmiri ife ọ na-ekwu bụ na aka na-asụ ụchụ na ọ na-asụ ụchụ worldwide onye nwanyere onwe ya aka na-asụ ụchụ worldwide ebe ọ bụ ụmụ ikolobịa na ụmụ agbọghọbịa eje na mmiri o wee kwukwazịa wee si na onye eze Jizọs kwuru wee sị na ha nyanwa na-esili mensi o sichelu mensi esili fanya nke onye eze Jizọs dolo ewu na ọkụkọ anya ọ dị ezo o zobere onwe ezobe wee bokwazi anya ebube nke ịgwọ oke ite ya bụ ebubi ezulu ezu agụpụtasịrị ọfụma mana nke ekehit na nke akwa ọkụkọ tiwara akị ebubo nke fe edosiri anya ya ka o si wee dị kịta anụ ụmụnne m ọ dịkwa ka onye eze Jizọs nwere ike ịnatụnwu ije a o nwere ike ịnatụnwu ije a ebubo nke era na nso mana akwa ọkụkọ tiwara akị na ekehit ebubo fedakwala ụda ọ kachasị nke ekehit na onwe ya nke makpukwa amakpu amarọzikwa m ka ọ ga-esi wee gọpụta nwa onwe ya n'ife o ji ọnụ ya wee kwu na ejikwa wee chụgide aja mgbọ wee tụọ onye nwa wee gbagbuo nwa ya nwana amarọkwa m ka ọ ga-esi wee gọnarị nwa onwe ya na nke ikekwa ụmụ ike onye ọkaiwu ya nwere ike malụ ka fa ga-esi megide wee gbapụta ya ụmụnne m otu akwa ka o si wee dị wee sikwa ka m were oghere a wee gwa gị nwa bụ onye bụ na ịnọdụ n'ọwara igwe mgbasa ozi ile a na-agbaghị ka ụkpaka ile a na-akụ gị parapara makwa na ife ọbụla iwepụtalụ n'ọwara igwe mgbasa ozi a na soshal midia ịma nwebazikwa ya ọpụta bụ na ọpụtagokwa ịma nwechinwukwu ya azụ ihe onwe ife ọdịaṅa ọ bụrụ ihe niile ka a na-ebupụta n'ama ihe ọdịaṅa izobenata onwe gị maka na ikwu kwara anya na ikwugokwa otu anụnwa ka m nwekwara ike ịgwa gị wee sikwuo ka m were ohere achitalụ gị na ịnụkwazi ikpefe ọzọ ga-abụ ka ọnwa Mee ga-adị na mkpụrụ ụbọchị 16 n'afọ 2025 ya bụ 16th May 2025 ka a ga-anụkwazi ikpefe ọzọ ka o si dị kịta anụnwa asị ọkwanụ ha gbala onwefa maọbụ ha agba n'onwefa
ụnụ mana nke ọbụla m fụtakwara nke ọ na-efegharị ebupụtakwala ụnụ m unu ya na ihe mbụ nke m wetabụrụ agwalụ m unu nọ ntọ na ikpe ntọ na kidnapping mana kịta ka o dogolu anya ka esi wee kpesie anya bụ ikpe nya agụpụtasị anya nwayọọ nke bụ na nsịkwa ka m gbalụkwa gwakwa unu maka na ọkwa na eze nụta ọka alụ ndị ọ na-achị bụ na nya bụ eze na-emekwa na ọfụma ụmụnne m kudochianụ ndị nke maka ndị chọrọ udo. Thank you guys for watching. Please subscribe on this channel, share this video, like and comment. Thank you and God bless you.